You call yourself a director, one particular script enye gị, ihe eji eweta ụmụ nwaanyị 10. Ọkwa ịchọ ka m feature gị, ngwa meet me in my hotel. Ọkwa ịchọ ime film, ngwa gị nwa bịa echi. Ngwa yo, maka m feature ngwa bịa nwanne echi. Betasu ya, ọkwa na-alụ na ma. Isi waanyị anyị atụ ego, bịa gwọọ ya isi ọwụ. Afọ ọlụwa anyị atụ ego, bịa gwọọ ya afọ ọlụlụ. Enwụlụkwa anwụlụ, anyị atụkwa ego, bịakwa ya akwa. Ajọ. The moment you minimize ajọ from the business, any person who put me right, onye ọbụla na-eme film business, iwepụla na ajọ na ya, you will get to where you want to be. Ịchọ ịyọ ndị onyom ife ma ụmụ nwaanyị ife ma ọ na onwe ife ịgwa alị nwaanyị enwe n'ụlọ ọ na-anụlọ bịa gwa pastor ya ma ọ fada ya ofu mgbe ka o ekwu ya omenye ozu because these people are seeing them like physical god. Ibe anyị ife na-achọ ka unu malite ụ na-abịa n'ụlọ ụka onwere ndị nke ji ya achụ ego iche fancha niile ewu business. Ndị Igbo kwesịrị iwere ụka tinye na katapọtụ gbafuo because na ọ na nsị ka ewere ụka dewe n'azụ tinye omenala n'ilu ịma na small time ụka ya abịakwa n'ilu omenala abịa n'azụ. Nwere ugwu abịa efu mmadụ ji atụ mmama n'ụlọ ụka luo esi ewu ji tụ mmama nye chi ya oge ka ya esikwazi na ọwụrụ anyị ka ịnụnugo na ọnwa na-enye ndị ụka emechara na chiyeta bak a na-enye ndị ụka ụba ịba ka na-efere ya ego abụọ ijele ụdị ihe imagine na na-eshutu na Ila na Asaba anyị esiri hotel na-aga location ma ụmụ nwaanyị niile ma ndị fesi n'ọrụ nke kata ndị polisi na-efe bye kpatazie enwu dem. Those artists have to turn back bịazie na-emeziri fa explanation ọsagị mmekwu na they go work na nwaanyị hụ na onye unu ji ya kịta awọ ga anyị without him he is the master planner of the thing without him don't really find a member he's the director of the job. This thing now the main thing na almost all the Nollywood directors are now into acting. As a man ikwesịrị inwe chi nwe ikenga nwa agwụ iyi ụwa yi now ndị ya na-atụlụ nzu n'ụtụtụ na-agọle for ji any other thing apart from this set of things ngolo gị now you know if ekechi foul those one have blood tradition ndị nke ahụ ọgwụ yeah somebody be na flat ma ọ na one room ọlụtabe ọnụ nke ma not because no na-eme film akpọ anya ka ọlụwalụ but ihe hotel room or say not the too small I can't stay here onye mbụ. Bam, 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 bagam, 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 bagam. And the boy maka say me anoge bam. Olugo ebe bo no ulu aye tinye ari watago. Bam bo ejije puliche anyị na-akpọta ndị ọdịkọdị anyị the most controversial Igbo show the biggest Igbo interview we have in the whole world if you no get my no body maka na nke anyị mere juo ya mekwasị ọzọ ka enwere ife a na-akọ nọ ịghọtago ebe aka na-akpọtakwa ndị nwere ọnụ eji ekwukwu ndị nwere ike eji ananị ndị nwere ife ga-agwa ụwa ka ọ daa gbawam anyị na-ekene ndị Pine Leaf Estate and Properties ndị na-akwado ya n'ife anyị na-eme marụ na ịchọba ụlọ siri ike ịchọba ana siri ike gbakwulu ndị Pine Leaf maka land banking is a must. Afam ka bụ Dr. Chijioke Igwe Ndodogo bụ ya mbaba ezigbo onye aba tata anyị nwere onye ọbịa pụrụ iche ị na-anya ifono ezigbo onye Igbo gbasiri ike anabata he's an NMD Nollywood director Ndubuisi Odowa chairman CEO Coins Production Coins nwanne ezigbo onye ukpo nọ na gbam ịbịa sị ka ị nụrụla ya tata ka akpa anụ nkata maka na gbamanya bụkwa nkata ka anyị na-akpa na enwekwa ife ọzọ nọ ajụ asa nọ kọwala anyị kọrọ bụ Ndubuisi Odowa. Ndubuisi Odowa bụ ezigbote onye ukpo dị n'uke ọfịa ụlọ nwa mụ na be Paul Ọkafọ Odowa na aka ezu ukpo bụrụ ofu onye na-eme ejije ịma na asị na mmadụ na-eme ejije ụfọdụ a na-eje eche ma ọ na-asọ ndị na-eme ejije ọsọsọ ndị actors maọbụ ndị actress enwere ndị nọ behind the camera then these people not behind the camera like ọ na-amụ na nọkịta onwe ndị nọ n'azụ anyị yes mana all the viewers when they are seeing only both of us yes but without the people at the behind the camera our sittings amande yes amande shown so abụ Ndubuisi Odowa bụrụ a movie director just like it is when my sound and the other things ọ na-aka nwesị bụrụ ndị na-achịkọtawa ejije ndị abịa n'oyibo akpọ onye director abụ an NMD director Association of Nigerian Movie Directors that's where with my own license. Okay, AMD. Yes. Okay. NMD. Okay. Dalorinne. Ndubuisi kedu ebe amụ kedu ebe ito kedu ebe imeli ikolobi ama m nika bụ ikolobi mana kedu ebe ịtụtụ komkom chụwa ngwele ịghọtago kedu ebe ị ga primary school ma ọ bụ na ịgas kedu ebe ị ga
secondary school ọ bụkwa na ị gakwu nke mahadum kedu ebe ị gara ya gaa n'ihu ebido m na Holy Angel Mkpọ Agụ then I know afia ata na Mkpọ then later bịa secondary school na boys bani bịa during that time bịa nwe just like switch to Okpatu Memorial College then later to Anambra State University uli mana due to insufficient fund na onye mana ndị Igbo na-aga onye amụọ nwa ife na-eji abụ ya afa mgbe anwawo situation mgbe amụghị so ife ji webụ amụ Ndubuisi iwu na mgbe amụọ m ife nna ya mgbe ahụ adịzigodi ndụ ịghọtago so ife adịlọ ka o kwesịrị ịdị then finally ije gba egwu mgbe a pụtara na-emewe na-akwụ ụgwọ akwụkwọ so unfortunately I couldn't finish mana nsogbu adịrọ so onwebe ọzọ ịchọ ịnụ alaike m afa nna ọdọwa maka na afọ Igbo siri ike akọwagolo gị ebe afa nna isi wee pụta onwe full meaning ka ọ bụ nyanwa bụ ọdọwa bụ the full name? No, my grandfather bụ a great hunter. Ọ na-agba mgba na-agbasi mgba ike. So that time abịa na tradition be anyị a na-eme ọpụta ndị be anyị na-agba mgba. So nna m Ọkafọ wee na-agbasi mgba ike a na-akpọ ya Ọkafọ azụ olu anyị. Onwere ife gị na-agbagide mgba ka ịtụ nwa ya n'ala ka azụ olu anyị. Kama ihe atụ ya n'ala o tinye aka n'ọnụ sewa ya agba. Then at a point ọ bịazi dọwa agụ onwe ka o si nwee encounter with agụ o were aka wee sewa agụ agba dọwa anya agba ebe kpọwazi anya ọdọwa agba. So ebe a ka isi wee ka nna m fasi zabazi ya Ọkafọ ọdọwa because na nna ya ji aka wee dọwa agụ ọnụ. Mana ọ dị m nwa kịta okwu ka nna adọwa agba na ma mfe agụ kịta nnalie. Oh, nice. Kedu ife inwe ikwu maka mgba a na-agbasị mgbe nwa kịta ụdị ha adị ọzọ ihe eji wee machalụ ndị Igbo like ego ọnwa like ịgba mgba just like you said now na afa nna isi na mgbe mpa gị na-agba mgba nna gị na-agba mgba kedu ife iwu na ụmụ ife na-adịrọzi kịta ma mgba ma ego ọnwa ma ụga? The problem wụ na those things others side anyị mana ọ ka nwere ebe ọ dị ije na ọkụzụ every year fa na-agba mgba ebe Igbo and abịa ba majority of people na-esi from different towns bịa ọkụzụ kafa bịa nene mgba ebe but this time around be anyị nakọtasị na ya agba mgba ịbịa wụọ ọgọdọ ịwalewa because adịghị na onwe a na-awụ ọgọdọ ịwalewa wee na-agba ya so abịa na-ene ya ava dịka ị na-ezuzu ezuzu because na abịa channel ozi everything n'oyibo so ife ọwụ na na-emezi ife gbasara ife omenala nwa ndị be anya na-etika ozi ya uche that I just wish na onwe ka anyị esi wee mekwa wee revive ka back wetakwa that's our old tradition those things nna nna ife na-eme ka anyị na-emekwa ya ka ndị kịta ama na ọwụlọ ikpere alụsị ka ọwụ no tradition no omenala because na asị na omenala wụ culture all of people's ways of life. Yes. So no ya nwazi onye na-ege anya ka isi wee kwado ụfọdụ ga-echekwa na maybe na ịbụ igwe maọbụ na ịbụ nze maọbụ na ịbụ ọzọ ị nwere ike ịkọwala anyị mkpa ọ dị afọ onye Igbo amarụ na onye Igbo ka ọ bụ and where do you think that ndị Igbo is getting it wrong when it comes to our identity? Anyị adịghị egosizi ihe anyị bụ ka ebe ifili na anyị na-eget ya wrong. Gaa n'ihu. Thank you. Ọ na ị na-eme anya n'okwu kịta ị afụ owulu ka ọ dị n'okwu m then owulu adị n'okwu m now o mark zigo na nwo onye Igbo chizụlụ echizi na be anyị and echiwelo m ọzọ na be nwoke ego kama na ọ na-echi ime ya luto na like na ife omenala Igbo ibe m na-eshi ofu nje ichi ya ịnọ like I told you before na afa m Ndubuisi akụ adị ndụ ebe kpawa elu ife anyị eme so na omenala be anyị
before nwoke a ya echi ọzọ ọ na nna ya echila ya echila tupu ichie ihe bụ ụzọ chiwodi nna ya before ichie nke ya ịghọtago na so mụnwazi iti ịgba destin minu na m chizụlụ echizu and na-etu nchizu na nna m chizukwa so ife ihe eji wee na-ama ezigbote onye Igbo ụlọ ọ na-efe ya efu ya okpu mmee n'isi efu ya ọnọ na native attire ọ bụla ịbịa akpọwa kootu ya one of the thing like ebe our present governor nọ anytime efuru ya afụ ya efe isi agụ mostly ya afụ ya efe isi agụ fe ya okpu mmee n'isi so ịma na ife dị mma so n'ọnya nwe azụ na ọ nwere much ugbo na-eli ọpọtọ ugbo na-eli ede anyị na-akpọ ya ede ọpọtọ festival 2023 this month gịta ọfịọ Aba gara na-eli ede arọ Aba gara na-eme ede arọ Aba na-elikwa ede ọpọtọkwa Aba na-eme ede ọpọtọ na-elikwa ọgaranya Aba. Okay, kedu ulu ifili na ụmụ festivals a kịta bagasị maka na mmụọ ma na ibukwa onye na-etinye arụ n'ụmụ ihe a ndị be anyị ada abatagasị ụfọdụ a na-afụ ya n'ihe ịgọ mmụọ n'ihe arụsị kedu somebody like you now nọ na the heart of the whole thing kedu uru ifili na ụmụ festivals a ka bagasị na n'ala Igbo gaa n'iru. One, ulu ọbalị nne nke mbụ na ọ na-emegodi ka obodo kpọọ ọkụ nke bụ ahụ na ọ na-eme a na-eji opportunity bịa nwee nzukọ ụmụnne ma nzukọ ụmụnna na meeting ụmụnna because na majority ndị nọ n'ezi na-eji maka nyawo mmemme wee bata like ịbịa n'ugbo be anyị kịta some boys be anyị n'obodo oyibo nwee ike fama bata Christmas mana etu kịta anyị nọfegbuola ihe ma ọ pụta na this Sunday wu 2023 ndị boys niile n'obodo oyibo ya abatacha then fa batacha ife anwa after the event fe nwee ike nwee some meeting kpatụ nkata with their relations amali ndị na-agbaga agbago na ndị na-agbada agbada then ihe awuwe something ya agakwa ọwụ na olu abịa jụọ ese amali ife ahụ eme ka obodo dị mma ma ife ya ga-eme ka ayala enwe ife mbelede na nyawa ụta na-eli so from there many things na-apụta in fact ọ dịlọ mma na-enefe anya so ulu ọbalị nne obodo ji ekpo ọkụ obodo ji ya aga n'elu because na mgbe a nọkọrọ ife anwa ike ife ya agọọ na-eme emechaa destin now elicha ụta agwala onye ahụ achọ onwere onye ahụ emelụ alụ echeki edetin amala onye ya eme ihe egbo onye ahụ ata so ifu na after that enwekwa progress so na onye nwazi Coins enwe ihe ilu kịta na anyị nwabụ ndị Igbo ada emetechasị ifili na Igbo kwesị iwepụ nka maọbụ tinye nka azụ onye Igbo Igbo enwe ihe iche anyị nwabụ ndị Igbo na-ada emetechasị ifili na Igbo ndị Igbo kwesịrị iwere ụka tinye na katapọtụ gbafue because na ọ na-nsị ka ewere ụka dewe n'azụ tinye omenala n'ilu ịma na small time ụka ya abịakwa n'ilu omenala na-abịa n'azụ so fa kwesịrị iwere ụka tinye na katapọtụ gbafue because na ife ahụ akpọ ụka have deceived na fact ogbugbo anyị in short for example mụ nwa na-ebe kịta na my place there was a time ndị ụlọ ụka be anyị ụlọ ụka dị be anyị chọrọ ịlụ school due na gọọmenti nọ that time na Abakaliki strike asị ka alụọ private school then my mother fa ma ndị unyom eje tụọ ego go simenti bịakwa ife ebe ndị nne nwaanyị ji akaba na-eme isi simenti na-ebu ma mọta ma blọk ma ihe ọbụla wee na-alụ the school n'ọnụ na-alụsịzịa the school ụmụfa ejebezi akwụkwọ na private school so that ọgwụ na gọọmenti that time na-agba strike gbata strike ka ọ na ụmụfa na-aga na private school after everything ma ego fatu lụcha the thing na omesi everything mụ nwa dị ife agụnwụlọ na school ahụ wee pụta ndị jee na school ndị ụka nwe bụ ndị nwe ego ndị nnafa politicians ndị n'obodo oyibo those parents nọ n'ụlọ taa afụfụ mgbe ụmụ nwaanyị buo ma simenti tụọ ma ego lụọ the thing ụmụ fe agụnwụlọ that place because of na abịa weta fada nke eti eburite ụgwọ akwụkwọ na n'elu ọjị
ịghọtago now so ana-alụ onyawa n'obodo ego ejiri ya ego ndị unyom a ka onye nwe ya mụ na ya na-abụ maka na my wife and your wife my mother and your mother often has make up unyom after those contribution ma nke atụ n'ego ma nke atụ na fiscal na ọkpụ aka still ụmụfe agwọkwa na ya onye ka a na-awọli no tell me ka onye a na-awọli so ifu na fa kwesịrị iwere anything concerning ụka tinye ya na catapult gbafue bidogori from that our root ebe ahụ anyị bido ka anyị ma ive ọya kachatụ mma chacha mana maka this one issue ka eju esisi gbafuo onye bụ ụka help gokwanụ in other ways ịmana mgbe ndị ụka bịa ha bịa as a missionaries ha nyecha free scholarship ọ bụ na nna gị ma nna m fa miticha ha o nwere ike ọ bụrụ na some of our fathers gụrụ akwụkwọ bụ ndị ụka melia for free so na-enwe ndị bịazi ịnụ mee nke a na-adịrọ mma onya ka eju si gbafuo ụka and then makwalụ na amaeji maka na mmiri eji wee sa nwata ahụ ruru inyi tụfuo ma mmiri tụfuo ma nwata enwere ike a na-asịkwa nsị wepụ nke a n'ụka ịghọtago na tinye nke a ịghọtago because some people kwụsị ise igbo ise anwụrụ ime ihe ọjọọ bụ maka na ha jere ụka n'okwuchukwu mana the problem anyị na-enwegịta bụ some people turn ụka into business venture ebe a na-akpazi ego ka eyi nwekwu maka ya ka ọ sị tụfuo ka ọ sị wepụ some tinye some mgbe coins ibe anyị ibe na-achọ ka unu malite ata ọ na-abịa n'ụlọ ụka onwelo ndị nke ji ya achụ ego iche fancha niile wụ business ọ na-aga every December ndị ụka anya sị na a na-eme bazaar ọkwa ndị ya atụ ọkụkọ fire atụ ede fire atụ rice fire atụcha ibe niile fesie ọkụkọ ahụ ịbịa sị na ị na-ekwuye ọkụkọ ekwuye kata nkwe na ma ya ekwuye ọzọ enwe m ike ịbịa n'ụlọ kakịta akwuye ọkụ n'ala anapụrụ o nwere ike ọkụkọ a na-ele 10,000 ịbịakwuye ya 30,000 ọkụkọ ụkwa ụmụ nwaanyị ahụ ga gote ọkụkọ ịbịakwuye ya 30 onye ekwuye 50,000 emecha ibe niile afọ emekwa akaụntụ that money na akpa ndị ụka ọlụ biznes ka ọ ngwa for instance mgbe e nwere COVID-19 onwe ụnụ ụka ịnụ kele ndị members fa ma ndị agadi nwoke ma ndị agadi nwaanyị ife nni ma ọ ka efe ego si na unu afọ ka obodo si wee na-apụ nwụrụ apụ ngwa na enyi nke eti unu wee zụọ ndị bụ unu nwa ụlọ ụka ma enye inwe problem jee n'ụlọ ụka ọ gwa gị tinye aka enu the Lord will solve your problem in Jesus name ikwe ememe naba mgbe ị na-ana ibikọ ya problem ana mana farmers nwee problem they will come to you give them money ọ na pastor nwee problem ma ọ fara nwee problem ma ọ fuel ogwu na moto ya ma na moto ya nwere accident ọ gwaghị na ọ chọrọ ije body work ọ bịa you give him money then gị nwezi problem jezie na nke ọ say have faith na ụlọ kedu onye ka a na-awọli ife a ọ agwọ ka ọwụ so you cannot tell me na ọ nwere ndị dị ọnwegodi ndị dị enyiwecha ka anyị kweta na ọ nwere ndị dị good kama na ọ ya few majority of them were business people. nsogbu adịrị dịka izu wee jụm enwekwa chọọchị nyegasịkwa members ha ihe mgbe na-eme COVID-19 ọ dịchakwa na social media mana ịma na mmadụ ada nọ n'ụlọ mara ihe zụrụ n'afịa there is no way ị ga-esi wee mara ihe niile mee na the whole churches ịghọtago but aghọtara m ebe ị na-aga and o nwere na your personal experience so wee na-ehepụ gị mana ịma na otego asịba ụka nwa ekwara ana si chọbaziana ka ị ga-esi wee kedu ka ụka ya esi wee na ebe ọ bụ na pastọ bịa nọ na chọọchị yi suit ego 280,000 gbali shoe 150,000 gbali watch 300,000 jide fonu 2.2 million ọ bịakwa n'ụlọ ụka were na members ndị ụmụ nwaanyị ji ele ogili mkpaka ma kedu ma afịa ma plantain ọ bịa ọ natava nke faji form of ego inye after ego inye kwa tight after tight iso nke a na-akpọ seed of faith ọ nakọchara ife ego were ya gbafu ya na moto ya unu nwejikwara ụkwụ wee na-aga ke ka o si na
ọwụ na quote me right ọwụ na ịchọ ịyọ ndị unyom ife ma ọ ụmụ nwaanyị ife ma ọ na ọ nwere ife igwe alị nwaanyị enwe n'ụlọ ọ na-anụlọ jee gwa pastọ ya ma ọ fada ya ofu mgbe ka o ekwu ya omenye ozugbo because these people are seeing them like physical god due to na they have been brainwashed. So onye ya afịa alụ na ife a na-ekwu okwu ewere fe tife na katapọtụ gbata efe aka. Imagine a place ya go na ife ọma meele gị igote ewu go efi go ji go mbaji buru ya jee Thanksgiving na chọọchị ilu na chọọchị bịala na ọnụ nke ndị na-elu mmiri nsọ ịbịa elu mmiri nsọ say you are blessed n'ala ibu na kọlị mgbomgbo ibute bụba n'ụlọ ị na-abụ na ilu gị na ndị be akwụkwọ ọnụ agụ mana iburu ya jee n'okwu alụsị na ife ọma meele ya iwe jee n'okwu alụsị ka ije mee Thanksgiving ọwụla ewu ka ị bịa ka ibute buru ma nkwọcha ma mmanya bịa ebute ebe anwa esi egbu ewu anwa n'ilu ya gwa nọ mme ka mmụọ na-eli egbuo n'ilu ya esi enya ha ya bụ igoro ya ofe aka ma ofu ụlọ ya nke onye gburu anụ ebe esi enye esi ekuyi nke ọnwa ndị gị na fayi ekuyi ọgafe elie onwere igwe ebe efu mmadụ ji atụ mma n'ụlọ ụka lue esi ewu ji tụ mma nye chi anya gbanị mmụọ esi mgbe agwa ifunugbo so ke ka ya esigbazi na ọhụrụ anyị ka enunugo na ọnwa na-enye ndị ụka emechaa anachi ya tabak ananya ndị ụka ụba ịba ka a na-efere ya ego abụọ ijele Coins enwe venture ịjụ kedu ife ndị omenani now na-eme to become an option ihe nji ajụ gị bụ abịakịta asị na this bank A adịghị eme ọfụma ifo bank B or maybe ha bank A na-eme to attract more customers ndị ụka kịta fa na-enweta mmadụ maka maybe ha na-ekreti job employment ha na-enye ndị mmadụ gift nwee ndị a na-enyela aka kedu ihe ndị ụka kịta na-eproduce ma gọvanọ ma president ma kanselọ nwecha ndị big men yetago and the truth is that na ọ bụrụkwa ego eji ele ogiri ka eji alụ chọọchị akwa 5 big men bịa ha 50 million alụọ chọọchị ndị ụka na-produce such big men kedu ihe ndị omenani na-eme now ndị mmadụ ga-ena ya sị ka eje join kwa anụ ndị omenani a na enwe ihe ha na-eme a na-afụ anya ka ihe ndị omenani na-eme ga-eme some people now say okay ka nje ebe a nweta ọrụ ka nje ebe a mee ha ka ihe ndị omenani na-eme to rival ndị chọọchị because ị na-asịsị wepụ nke a idozienu nke dị n'ụlọ ka iwe attract ya ndị na-asịsị hapụ nke a gaa n'ihu. Most of these people ị na-afụ na-alụ ụlọ ụka ma ndị na-contribute na ịlụ the church ụka never make them rich. Ndị a na-enwe enwegwu ego na omenala mbụ wee bịazịa n'ụlọ ụka that place because na a na-afụta ndị nọ ebe ahụ asị ndị dị righteous na-afụta ndị na-eme omenala asị ndị na-ekpele ekwensu so ụlọ nọ na-efu na fa nọ there na volunteer the money ọ dịka ụka no ụka never give them money. Ụka can only give you money na ọwụ na either na-ewu founder of a church ma ọ na-ewu pastor ma ọ bụ nọ gị na-elid the church ma ọ nọ gị ị na-afụ ebe ego na-adị. The only problem anyị nwere na omenala wụ na ndị dibịa ọgbara ọfụ now bịa nwudo omenala ya tọkọ onye before dibịa na-agwụlọ nta na-agwa emoloko enwere division of labor enwere ya sị na ị chọrọ ịjụ ese agwa sị na onye na-agba afa ije na nke dibịa na-agba afa ije gbaa afa ịgbacha afa ife ọ gbatara ya ọ gwaghị n'ebe ihe eje ọrụ enwere dibịa na-alụ ọrụ mmiri iche ọwụ na ịkwụ ngọ mmiri ma ọ na isetụrụ ndị mmiri na awaghị ọ nwere dibịa na-afụ maka ya iche mana ndị kịta anụnwa ya agbaghị na ọ na-alụ ọrụ mmiri na ọ na-alụ ma agwụ enwere ndị na-alụ agwụ iche enwere ndị na-alụ ọrụ mmiri nwee ndị na-eze ife aja ana nwee ndị na-akpụ alụ ije ime alụ na aba ma ọ n'ukpo ma ọ na Ụmụdịọka asịsị chọwa nwa ndịrị ọ ndị ndịrị ka anyị mara na-akpụ alụ but of recent na o nwere some places ihe ejezi ịbataza dibịa gwa anyị na ọ ya ezere ife aja ana kpụalụ ya alụ bọọlụ gị ihe ụwa meeli na menta mee moloko all these things will just because of money ka e wee meet up. So that is the only place info ọ dị ka some ndị omenala a na-emetara right.
na ọwụ na onwe ka anyị esi wee menwu wee regulate ya ndị omenala mana ndị ya emekwa ya ọkwa ndị nọkwa na omenala because ọwụ na edewe ife kechi ebe atọ ihe anya you cannot know what and what that is inside it unless ma ị maara anya ya so n'ọkwa n'ime ndị omenala ka anyị ejekwa enyocha ha mara onye wo the right person ihe ekwu eziokwu eweti ya mee nye onye isi fe enwezia panel ya na-enyocha ndị ọzọ dan isi na ị na-agba at least ihe anụ maka chinwụba ọnụ mgbe nwa ọzọ emena gụ n'egwu achịrị ife wee n'ọbasị ya gba mkpụrụ ọnụ dị n'ime ọgwụ ọgba kwuo ọnọdụ una confirm ma yes na onye ụdịbe afa ka ọwụ na afa ka ọ na-agba enye ya laịsensị ịgba afọ ọgbawa sọsọ afa so na ọbụla ihe abụọ ihe ụwa ihe akpụ alụ ihe agwọkwu ma ọgwụ dị na ya ihe eze ma ife aja na that is the only place mfụ ọ dị ka ndị omenala esi eri mpeli mana ife ka ọsọ onye ahụ 3 dekin na 4 dekin onye ka ọsọ onye maka na kịta ndị most of people na-emezi before na-eme ya maka ego. If that land is not from pine leaf, take your leave. Ọ bụrụ na ahụ ịchọ igo, ọ bụrụ na o siro na pine leaf estate and the properties. Wow. So mmadụ sikwa nsị wele maka ya welu omenala nti na katapọtụ gbafuo maka ihe agịta ikwu kịta. Isi wele omenala nti na katapọtụ gbafuo ọ na ọdụ ka mmadụ ewele nna ya gbafuo because na omenala dị ụka wee bịa ịnọ here before mbịa ihe anọkwa ya na ọnwụlọ ka ị na-etu ịnọ ebe kịta mbịa nnọrọ ya gị nwa na ọtụrụ possible ọ nga enwe ebe obodo owu tradition nwe obodo so onye bịa abịa ọ nọ jụrụ ike lori ya ilo ọ naba onye nobi ya eche mmadụ ụkwa na-elori ya ilo mana akwe ịnụgwọ maka ndị Igbo nọzi na mana Benue ịnụgwọ maka ndị Igbo nọzi na ma Panya ndị a bụ ndị jele eje ha ekwezikwa na ha bụrụ ndị obodo a yuvedi na enwe ndị Igbo nọcha na Kogi Black Americans bụcha ndị nna nna anyị jecha slavery ha nataro ha bụzi ndị obodo a ka ịfụ na mmadụ na-ejekwa tọ bụrụ onye obodo a because esekịta asị welu maka nke ụka na-emesị gbafuo ikwukịta nke ndị omenala na-eme na ọsị wele ya gbafuo esi mba. Why not let's find a way to balance it? Don't you think so? There is no means onye wosu na tanu ya anọkata ụlọ igwe obodo. And there is no means onye ebu afọ ime wee bịa ya anọkata ụlọ ime obodo ma onye eku n'aka wee bịa n'obodo nọkata ụlọ igwe obodo. Ihe awụ son of the soil. So na onye be anyị ji US luo ebe a nwa ụlọ Black America. Anyị emelọ na America ya kwapụrụ ya mba. Ọ nọ ka ọ na-elefa ọ mee nke na-adịrị America mgbe America enye ya ọzọ so for now maazị he remain that place because na ọ dị mma he have to abide with the rules and regulation of Americans. Akwụnụ maka Barack Obama onye Kenya wo so how did he become America's president? Onye Kenya bubu ịbịakwa bubu nkata ka anyị na-akpa ibugharị bata etim anyway it's as simple as ABCD. Barack Obama na-eme ivetụ ndị America n'anya ọpọ na ọwụlọ onye ebe aka ụka na-emekwa eftụrụ ndị Igbo n'anya mba pụtara don go dasa asị nga eje n'ebe enwe na nwaje ebe a eje n'ebe eje na n'eli echekwa n'ebe a chacha ịta ọkwa ime ịkwa mmụọ ka ị na-achọ ịta ịchọ ịta mmụọ. Let me tell you something. Ịma ife a na-akpọ ikpu aja n'ili? Yes. Ịma na that ikpu aja n'ili have caused more harm than good. Still ndị ụka ma mee insist na ya na ikpu aja n'ili. Ọkwa fanwa na-agụ ọkwa ofu akwa nsọ ọnwa ị na-agụ sị kedu ụlọ ya abalị nwa nke mmadụ na olicha ife niile o ya eli emecha mkpụrụ obi ya efunali ya unu ma na destin na ọdịrọ proper asị nwa na nwụlụ unu enwude my wife na iwu na onye kpuri m aja niile na ụnụ okpuri aja niile edepụ afịa n'ụlọ ụka ogbicha aja niile anwa gị ụfọdụ ma ndị ụka anwa unu ndị ụka machakwa na unu nakwa ejekwa kpọkwa ndị nrị kpọkwa dibịa kwụkwụ ya nde kwulu nde naira o wee kpotekwa data aja
ọ dị ekpotere ya ebe emechaa nwaanyị esowe onye nwụ anwụ and still unama may insist na ya na-ekpu ikwada aja niile ọ dị proper. Explain this thing to me well because otego nji anụ ya sikponye aja n'iyi si ekponye na aja n'iyi ọ ihe ndị Igbo ka ihe ndị ụka ka ihe ndị omenala and then ke ihe omini ikponye aja n'ihu and then kedu the consequences biko kọwala anyị ọfụma. Ọ na-aga nwoke nwụrụ elu mgbe a na-achọ ini ozu etiche ozu n'ime ana by right nwaanyị ekwesịrị ịnọ ebe a na-eni di ya otu nnọ as a man now ọ bụ na nwa obele nwa m nwụrụ I am not supposed to be there and eni alụ ka unfortunately ọ na m dị married nwụrụ o nwere ife nwaanyị a na-abịa ebe a ekpuli m aja n'imi most especially ọwụ na nwoke na nwaanyị na-enwebu ka o si wee dịrị fana abụna fa na-enwebu okwu wee nwụrụ etinye na asị nwe ya ekpu eji na oje achịla aja sị ya anụ ọfịa ngwana jee nke ọma datin okpuli ebe anwa jikwa nyanwụ nwaanyị and ndị anwa na-afọ ọsọ ya kpughe aja unu machakwali n'ojie afọ na ụlọ anọ okpuli akwụsị anapụ ya ịnata olili nsọ nna okpunya unu na ndị ụka na ejekwa akwụkwọ dibịa ụgwọ nnekwute ego na ọwakwa nsị akwụ ụgwọ eche na 10,000 akwụkwọ dibịa nnekwu ụgwọ o wee je mee ya si ihe omenala wee kpote aja ahụ ekpuli n'ilu ndị mmadụ eji mekụma flag ọ dị good. Unu mana ihe anụnwa bụ borrowed tradition ka ọ ụka borrowed tradition na ayọta anyị ayọta then na this particular one na-enye anyị nwa nsogbu ọ na mmadụ nwa si na enye lapụ na ikpu ya aja niile ọ na ije na so many places like there was a time na ba a na-eme ndị ebe belia the thing is nwaanyị agwụ ka ekpughe aja niile nke nwaanyị binye mee ka ofenti ya fada kwụsị anyị ifenticha gị bụ ite n'ihi ekpulile aja niile ọ na ofenticha imecha fim anyị na-eme ibi ite ka ibekpu aja niile so if not drop proper the consequences not there na nwaanyị akpụchigharị di ya aja niile ji enicha ozu o nyewe nwaanyị nsogbu in the sense na ọ ya join nwekwa nke nwoke anwa soon so ndị ụmụ ya ịgbachi dozie wee jekwa chọkwa dibịa kwafọ ụgwọ ka ekpo otie onwe ebe ọzọ gbaga ya lee ụmụkwanụ ụmụ the man enwe ike ikponye aja n'iyi. Yes mụnwa etu nnọkịta mụ ka ọ dịle ekpuri my father aja niile si ya nna aja nke ọma because na ife ekwutere ya wụ n'ọnwa ya akwa nna then ụmụ nke mụ ya ekpuri m aja niile ọwụlọ mụnwa ya ekpuri m aja niile nwa m nwụrụ ana kịta na nwa etu nnọkịta nwa m nwụrụ n'enyi ya nwa m anwa nchọ ndị nle ya kpụwa alụ na-alụ ka ọ wụ na nwa mbụ m ụzọ wee nwụ so kedụzi the reason m mejije ekpuri ya aja niile then my wife wụ my half self your wife bụ your half self ọ kwesịrị ije achịla aja bịa wee n'ili ya ebe ahụ ejima for instance my father wụ twin go nna m wụ ejima mgbe ejima ya nwụ a na-agụ ya okomanụ na gị nyefe a na-anụ ejima ya na-agụ okwu de na-ebudata ya na-agụ ya nyefe duto na mpam Thomas ọ na-esi onwu si onwu anya ahụ ọfụ ejima anwa azọ ọnya azọ n'oji anya na-abụ fụ ozu ejima ya ewee nie ya ewee nke ebulata ya ka ọ gbaa akwụkwọ asị nwa adọwụ maka ada ebe ozu nwaanyị ka esi ebe ozu nwoke emesizi everything ejima ya nwa bịa my father cannot lie down etu kịta ala ụla 10 minutes onye ka ọwụ ụdị ala na ozugbo pọlị na-abịa ọ na-atamụ ọmanye ka ebe ejima na-abịa na ọ na-abịa na-asa abịa kapụ na ebe adọma ka ejiri n'ebe ọ nọ ka ọ jebe ebe ọ nọ n'ebe ọ nọ planet n'ebe ọ nọ maka n'ebe ọ nọ maka sọsọ mgbe ahụ ka mpam ji wee ghọta yes true na ife dịkwa because na since ya na-ekwu yọrọ ekwetebụlụ so those things ndị nna fa mecha lachicha anya n'anya anyị ekwesịrị ịdị na-eme mistake na ya as a man ị kwesịrị inwe chi
nwee ikenga nwee agwụ be nna ya na nke ikwu nne ya ndị ahụ ndị ya na-atụlụ nzu n'ụtụtụ na-agọlife ọjị iyi ụwa these are things ya na-atụlụ nzu na-agọlị ọjị but any other thing apart from this set of things ngụrụ gị now ụlọ ife ekechi asị gị mere na foul those one are blood tradition ndị nke ahụ ọgwụ no ka m kajedebe ebe no otu ị nọ now because ọ bịa dịka omenala a edoghị anya ọfụma ifili na onye ọbụla ndị ụka kwa na akwa gị ya ka esi wee kwesị ikwu ya ọzọ ibe a na-ebe agụ n'ukpo ịmụọ na Latin onye nwoke nwe ụnụ ndị ụka wee kwa anya akwacha anya si na akwachagwu ya akwa ozu akwala onye anwa ife emele onye anwa woo pati akwala ya akwa ọwụ na nwoke nwa ka esi akwa nwoke hụ na emechaa ife dị na nwoke ọwụlụ ndị na-egbu ewu ịtọ egbueli ya ewu ịtọ ọwụlụ nke ahụ ebiara abịa ebeele ya abịa ọwụ na ọnwa anyanwụ ọgba akwụbe nna ya na enye edebie ebe ekwu na ahịa edebie enwere ife a na-akpọ ozu ngịga na akpa aka ebunago ozu ngịga anwa chinaga akpa aka onye ahụ na-akwala ozu that ozu ngịga anwa comprises of ndị be ebe esi mụta dị nke nwaanyị anwa ebe esi mụta ya because ihe kịta dị ka abịa anụta nwaanyị bụ unu na-anụ ya be anyị then o mechaa ahụ ya be anyị nwụrụ ebunagazi ozu ngịga ya bụ unu ịrịtọn kwa the woman back bụ na amala yes na ife adịgo etu ekwe na ọdịsigbo mana ọ na-esi na onye ndị ụka kwa enichi ozu agbacha ka eze egwu a na-adịba agụ a na-agụ na-eche rice echefugo mba nwe egwu ụmụ nwaanyị na-adịba agụ ma a na-agụ ozu ya gaa na-agụ ya na-eche rice ka ọ na-eche rice na-ene nkwụ aka ma ọjụgwọ oyi agụcha egwu a gbacha ya richa rice na asa esi na-akpọgwa ozu ife deche ni nwa obele ọgọ ọwa n'afa iwulile iwu na aya eme omenala dị ya bụ ebunago ozu ngịga cheta akpa aka ịma na-akwago ozu so na onye sọsọ ndị ụka kwa wo celebration ka eme na-akwala n'ozu and go and check it very well say ọsọ ya wụ nọ nne fada nwụ si ahụ nọ nne pastọ emechaa datin a na-eme n'ilu ndị mmadụ anacha nachi ya azụ be ndị anwa the next 4 days ma the next day efu ka a na-eme the men akwamozu efe ka a na-eme ya ọwụ nọ nna fada efu ebe a na-egburu ya ewu ịtọ beele ya abịa ndị ọgbọfa apụta nwa nwoke ebute ebu na eji bele ya abịa egbugharị anya eme ka esi eme weta nke nna nke ewu ịtọ wee itinye enu gbuo nke a na-egbu n'elu oyi elula ana anya n'elu ka ya nọ wee bụ ya mechaa ya ka esi eme ya ejezie na ife a na-akpọ ozu ọkwe ejezie were ozu ọkwe anwa na ya ema na-emechagwo egbuwa akụ igbo mee ka esi eme the whole ọbụrụ ndị nwe obodo aka na-anọ ma ọ bụ obodo aka na-asa eji onye aka na-asa ma ọ bụ aka na-anọ depending on aka na-anọ dị na befa emechaa anya etu a ema na-akwagwo ozu so na nke bandị nnụ ka nwa wee tinye ya mgba ndị flensi abịa sọlichala na so ka obere ya ebi na ntị kedu ife nwee ike ị na-akpata na nwoke na-agba mbọ ọ na-agba adịghị enwe isi asị na onye nwa na ihe eji ya ma ihe ejiri ya ịfụ nwoke kwesị ịkpata ego ọ na-agba mbọ mana ka ife ili nwee ike ịkọsị ya as a cultural man ịbụ ka ihe enwe ike ị na-eme nwoke ọ na-eme mana ọ mana aba a sị na onye na-amala ebe mmiri bido mawa ya a na-amala ebe ọ nọ wee kwụsị asị onye Igbo nwụ ewụla onye Igbo ọ na agwụ a na-emela oyi na-eme agwụ
Ọ na etu ino kita na elola agwu malochi those things na ọkwa na ikwete na ya o not all if you don't believe in it is all the certainly different agwu ị na-enye ya nsogbu fa na-eme ya aka nkụchasịsị the moment ịma alifa ife adịbala na mma ọwụna ndị mmiri ndị ọwụna etu ịnọ kịta ịma na ịma mma nwoke o nwere ike ọ na-ịnụ nwaanyị na mmiri ị na-eme ikulubesins ife a na-agala adịkatazi anya nụọ nwaanyị ife aya saa ọwụna inwe ego problem wuti nwaanyị mmiri ịna ịdị ije kwụ ya ngọ setụlụ anya na ịda anụzi ka gị na nwaanyị enu na eme ụwa ọwụ na isetụlụ lọfa ọ ya bịa na ya salị gị ife. Then apart from these ones now ọwụza na ọ bụla spiritually ịmazi na nke iji aka ya eme onwe ọmma nwoke ka eji anụ nwaanyị mmiri nwa enwere dibịa sị na onye ọbụla nwere di mmiri onye ọbụla nwere nwunye mmiri ikwete is a lie. Onye ọbụla enwere di mmiri onye ọbụla enwere nwunye mmiri ụfọdụ nwere nwunye mmiri ụfọdụ nwere di mmiri onwe onye mma a na-akpọ nnọdụ ọjọọ njọ dị egwu n'ife abịa jee na mmiri ọma mmadụ egwu efu ya na ife asị ma na ya agụlọ ya agụ mana abịa na mmiri ọhụrụ kwen ya na chi ya kpata na onwere ife ọ na-eme n'enu anị ịmago na one of those things nkwubugo before so ndị dibịa ka nwaanyị ada ọcha ya agabala abịa ọchịlala ogili ụwa ọsịa na ya na mmiri na awaị nọ na mmiri ka ọ ya ga eje kịta ịnala ufo inwe dị mụta nwa whereas na onye ọ na-agwa anụgodi mụọ ụmụ ise mana dutoro na-egwu ya na ọ na-achatọpụ ọgwụ ya na ọ emela nke fụ onwe dị ọwụza na onye dị ịga inwe dị ọchịkọla ego niile o ji chienya so iwu ụlọ na eyi ama mma wee nwe dị mmiri and iwu ụlọ na-etu uwe nọkịta na nwe nwaanyị mmiri na ihe nwaanyị mmiri ọwụrụ iwu ọwụlọ nwaanyị niile ka dị mmiri wa ọwụ nwoke niile ka dị mmiri na awa onye ọwụna nwere mmụọ onye na ya na-abụ dị wee bịa ụwa etu ihe nọkịta ọ nwere mmụọ gị na na-abụ so bịa ụwa iji wụrụba mbaba mmụọ anwa anyị na-etu ihe nọfụ ọnọdụ na-echeghị mkpata nke anyị eme ya hensị gị na na-abụ dị na mma obukwapụghị so n'onye nwa daalụ nnọọ Coins ka efe inwekwu maka ife a na-ekwu na mmadụ n'ọlụ mmadụ ụwa and kọwala anyị ife bụ chi ụwa iyi ụwa na onye ụwa ama nwere ma ọ bụ ofu ife chi ụwa onye ụwa iyi ụwa then kedu ife ọ bụ na mmadụ n'ọlụ mmadụ ụwa and then reincarnation or the real onye emesi ọbịakwa ụwa ọzọ gaa n'iru that reincarnation na ahụ onye ahụ na onye ụwa ya nwa okay isi ịbịa sụọ ya n'oyibo ọ dịka ọ dị iche ọ dịrị iche etu nnọkịta ama m onye n'ọma ụwa onye nna anyị n'ọma ụwa nna m n'ọma ụwa wo mpụta ụtụtụ si na obi m na be m teta ụlọ ụtụ mpụta na obi ngọwa ọjị na ụtụ agba ọnya si nna gị bịakwa ata ọjị ụtụtụ anakọta ọsị na agụụ na-agụ ya ọkwa ife ya ga mgbu ọkwa anụ ya ga mgbu n'afọ ya esikwa m rie esi egbuole nya na ori efe so nke ahụ onye n'ọma ụwa ife iji ma na reincarnation dị real onwe nwa ya aga ọhụụ na ọbịa ọ nachiewe aza jụọ ya kedu ife na-aṅụziri ọ sị na ọjọọ sị ka ọ bịa nyoo ka ọ jee wee ya ata azụ ka ọ bịa nyoo anwa jee ya ata azụ anwa ọwụ na nwa ahụ lapụ ọwụ na ọ nwụrụ ihe duti enyi ya maakị bife enyi ya o nwere ike ije bechapụ ya ntị ebe ma ọ nye ya ni maakị wee nye ya ọ bịakwa uwe gen o buru maakị anwa enye ya mgbe enyi ya life o buru ya pụta ụwa ọnya ka ihe eji wee believe yes na a na-anụ ụwa mmadụ na-anwụcha abịakwa ụwa ọzọ gịnị bụ chi ụwa gịnị bụ iyi ụwa chi ụwa wụ chi n'ọya ụwa nke afọ abụrụ mmadụ
ọ mmadụ kwa ka ọ bụ mmụọ ancestors ndị bụ unu nọbụgo ụwa bifo o nwere ike isi ikwu nne bịa ụwa be nna yi nwee ike isi na ụmụnna yi bịakwa ụwa ọwụ na isi ikwu nne bịa ụwa be nna yi den ịma na onye nọ ya ụwa onye ikwu nne yi ọwụ na ndị mmadụ pesin mgbe ọ nọ ndụ nọrọ ya ị na-eme something fa na-asịkwa yes na n'ọkwa onye dị ya den ọ nọrọ n'ikwu nne ya nwe ọ nakọta ọwawa ya anụ na gị bịa mere ya ife dị etu ka ihe esi wee ma yes na truly na destiny is working wo ife ọ gwara gị mere ije mechaa anya mgbe anyị n'ala ufu beta ọ na ọwụla ya na ọya ụwa n'eziokwu imecha anya ị ka nọkwara ebe ị nọ den o nwere iyi mmadụ nwụ wee pụta ụwa odo na kịta anụ nwa ndị nwa na-abụ ihe ụwa dịzikwa mbọmbọ fadịzikwa mbọmbọ adịzikwa mbọmbọ because na ebe isi na badị mbọmbọ na ndị dibịa kịta na fa na-enwudecha mmadụ bụ ya confusion n'isi ụfọdụ ka ihe ejezigwu si na ịchọrọ ịbụ ihe ụwa kama ọ ya agba ya na ọ na-abọla ihe ụwa ka ọ dara ete ya na nke onye na-abụ ihe ụwa ọ gwaghị gị weta 35,000 ka ọ bọla ya na ọ ya anọbụ ihe kịta wee bọla enye mana nna agwa m na anọrọ be mmadụ abọla mmadụ ihe ụwa na ọ n'ihi abọla ihe ụwa ije ebefa na-egbufa ma abọla ihe ụwa fụ kịta adịwa mbụ unu mana ndị dibịa kịta ya anọzi na biya ịbịa mmadụ 20 ya anya basị unu nche ihe ụwa nọle lesi ahụ ma elezie na ịbịa be dibịa na ọkụzọ nọrọ ibu ya nwa na-abọla ihe ụwa kedu ife ihe ụwa ya nọbe ya eme ihe ụwa ya ụwa onye aba lapụzi ya na ebobe unu ọ ya ejebọta ya ma ọ na ana isi unu ejebọta ya ọ bịazi abọta ya na biya na ọkụzọ ịnafọ na majik ụfọdụ ya gwuo na nwa obele were ọdụ okike na ego ayọlọ na nna dute na na-egwu a na-atị mmiri tụọ n'ime ya gbalụkọ uche ya adịrị ya wee tinye ya sị na-abọtagbu ya nara ya ego na ịpụ ije na-ego anụ na-egbufusi anụ imecha ibe na ebe na-eme so na ọnwakwa ebe wayo na-adịrọ no ana m afụ mmọnwụ ị na-eti ejecha mmemme mmọnwụ gorila ọ dịrọkwa mgbe gboo ị ga-asụkwu na mmọnwụ gorila kịta na-ewu kịta gorila yo na-emehu ọzọ ana m afụ ka ị na-ebu ya osokwu na omenala anyị ana m afụ mmọnwụ gorila kịta na-ewu na nke ikpeazụ a anọgide a na-apị ya akụpe oleko osokwu na omenala anyị nwa ife mere bụ na this particular one nkịta anyị nwa ka ndị ọcha miteti na that particular one ndị ọcha enegwe afụ na anyị na-ekpuchi ilu like mụnwa ịbịa na obi nkịta alisi egwecha m ụzọ mmụọ nọ na be m abịa na be anyị aha anyị nwa na-eti atụ mmụ ukpo nnekwu nna m nwere mmọnwa na-akpa anụ n'obi o weta ọfụ ya zoo ya na anaka kacha m ọgbaji ya mgbe nwa ọsakwa gị m nwa zoo nọ nnekwu nna nọ ngwa Dr. Rams mgbe nwa mana mmụọ anwa ka dị anyị nwechara m ijele enwere m ife a na-ebu agụ onye ka nchi m bịa chizie n'afọ ya n'ọzọ afọ mmụọ m ka nchi n'ọzọ ife a na-ebu agụ nwee nke a na-akpọ mmụọ ndị ụka n'ọbe m nwee mmụọ dulu before m bute gorila then gorila ahụ awụ na ndị ọcha bịa go ahead please ndị ọcha bịa nwomile anyị ndị ọcha bịa nwomile anyị wee jee lụwa dị mmụọ n'ọnụ dị atedi so anyị nwaazị fa nwomili wee lụwa n'ọnụ dị atedi o bidoro lutezi anyị aka anyị nwurezi ya modernize ya dozie ya ka ọ kwesịrị isi wee dị so ndị ọcha bịara n'ele anyị anya wee lụwa duto na 5 go na anyị na-eti mmụọ abịa na ndị be anyị nọ n'obodo oyibo be anyị na-alụ ma agaba ma everything ihe afụ ma mmụọ Brazil anyị na-alụ mmụọ be anyị emenye export to their place so mbọsị ndị be anyị eme cultural carnival anyị na-etinye ọ na-atọ ndị ọcha ụtọ fa wee chọọ ka fa lụwa wee jee lụwa gorila so that gorila fa lụwo tedi ka ọwụ n'akafa then o megide lutezie n'aka anyị ndị enenwere anya wee lụ ya anyị hazie anya ọfụma modernize ya dozie nke o kwesịrị isi wee dị onwe ebube nwee ugwu ọwọ mmụọ
ịghọtago and ọ na-ele afịọma na-ele onwe ya dete na-enwe mana anya dị ụsa nwanne nna asị na ive o ji agọlụ mmụọ ka ọ wee nyụọ ewu na ọkụkọ anya na ive o ji ejele ụka ka ọ wee keta oke n'eluigwe mụ ọzọ ive a na-ebe agụ ive nji etiri mmụọ ahụ ụlọ ka nje ka ọ mmadụ nsị kọchie mmadụ ike ma ọ na mụ na ya na-abụ na-enwe okwu mfe na nkwa aba ka m kọchie ya ike mba ive nji etiri ya wụ ka m na-eme entertainment na-etinye ndị mmadụ obi anwụrị n'ilu wee na-ekipụ anya ọ na-adị bizi ọnwa mmemme na-eme m bụrụ mmụọ bịa bịa mpụta ife ọ na-efu m na-eme mgbe anwawo ihe mma na-eme ka ndị mmadụ na-enegharị anya wee keep her busy just to entertain people. So I don't misquote me with my masquerade ma ọwụ my attire ma na ọgwụgwọ nna ya na-ejilọ m karịa paracetamol na akụ inu si akụ na akụkọ kwado m nsị ka mkpụrụ agaghị ntatị mba anyị idekọwa anya ọfụma ijebe n'oyibo n'oyibo ndị ga-ya adịghị ekwuchi ya ọkọlụ dalịrị nne ka anyị baa na ejije azụ onye direktọ ịbụ nọ na asị ka mkpọcha gị n'omenanị ka ndị mmadụ makọrọ na akwa iyi abụrụ kọstum mba wụ kọstum tụmadụ obodo nsi wepụta ukpo be atọ eze na obodo atọ eze na ugbo ọzọ igbo ndụ before isi ya na-acha ya ikpo otu etu n'ugbo igwe lọbọt His Royal Highness igwe Dr. Arụsi Eze ya ama ya ese na n'isogoli na odeli n'onye ya ọ ya ma na ya before isi acha ya mmemme etu. Every election victory begins with a good media projection and visibility. For this reason, BAM Interview has created this campaign space for all our political candidates to reach out to Ndigbo and convincingly tell them why their vote should be in your favor. Hurry now, contact the numbers on your screen today. Let's take you a step closer to your victory. So hence isi ja ime to edigo close to palace. So all costume gayi. No olulum. Yes. Dalịrị nne. Kedu ka isi wee banye Nollywood and kedu ka o si aga na ganiru? Ije mụ na Nollywood. Aka nọkwanye na secondary school then master our form teacher then our VP Fanyo Onyeili focus because in the act and I'm now a student then focus na school theater and all these things so near me though I was very small we do batamo Actors Guild of Nigerian AGN then I pick a form to do Ballista Ezenago during the time of Nikon and Abakoba Park then I can then although I was good I didn't good there, man. My problem was my size. Before I had too small and too tender. So before I even I fell. So I name and to now go up on up then I be done up that time I ain't doing what they get from my Jennifer Ikyoko then Kedifa and Colifa then I ain't na buy Gumba my goze from my Moloko. Like my local mother come on them and I carry my James room then. So Igbo would they can easy then because of my size. And then all of him na fiamalo. Mba. So I season when I will I go na I see when I support to school. Then at a point what about go more belly. We started I be the member. Then at a point I now started from this camera, from assist camera to DOP. Then from DOP to director. I started directing. I was doing good. Man's Legacy. I was doing good. And when I comedy made that time, ewu na atoro. So that film, I efficient was okay. Lia was here, and Igbo comedy. Then among my ewu
my destiny, my Ulatoro. So that was the film named my first money to go my first car. Named my first face and first fame. Then after that, because I went to all over maybe other things. Man, the problem the business or step down. Now when as of 2013, late James Wongwo na fight memory card then because now anyway basically na visual studio but James Wongwo and BJ no can hear BJ studio now as audio studio then he was lamenting na boy memory card make off memory card na ndị egbukwa mmadụ ndị film eti lọlị ya aka ka ije make off je chụwa ndị memory card then onwere onye ma na memory card ya gakata from audio disturb kata audio disturb kwe visual because as of then ọgwụdị n'ụlọ enwere TV bụ na ị nọ na lum gị ị na-anụ ka advert na-eme na lum onye ọzọ 97 Iweka Road Onitsha 7 pound road Aba na yeah na for this things na for CD plate so marketers were making money selling na enwe obi anwule at a point the memory card of 18 make where the video affect ABJ akpọkọtago n'oya so na kwekwu ochie kita ịgbada na Ọchanja most of the people when they CD plate and the movies. That 96 Iweka Road anwe ịma mgbe na ewu ma 7 pound road nke aba anwe ịma. Nke ejere kita elu evi ya fu ebe kita ya wozi ya fu ma gen ma plant ya most of them na-eleze electronics ma electricals. Onwazo onye na invest na the business because imecha anya onwazo onye na-ego. Even in ebeze na cable. Ebido from DSTV to all this cable. The next thing kita was na imegodo ofin kita wete. Otu osi aga itichi egwu eti na memory card oje ndị na-eti egwu send ya onye. Inwe 10,000 plates na your shop odole that place. Eputakwa egwu ya na-ele ka akala ọkụ. The music will be selling na sell mana your copies are with you. So otu aka ka osi batakwa na visual we nwude the business bụ anya afọ naanị then anyị nwazi bịa that time dey lucky switch over to African Magic Igbo channel adim good na Igbo movie I was doing it then on agalim at a point ndị no ka hie ka ndị bịa bụkwala ọtalụ tin emegide onye nke na-abịa de petition against NAFDAC petition against DSTV. So from then that is okay nyocha. NAFDAC. Yes. Abia sue NAFDAC. I mean not that censor board. Sorry. Can't you ever not NAFDAC when even a film. Censor board against DSTV. So the censor bido si okay nyocha na our business. And I've been at the DSTV Igbo. I've been at the DSTV office where Igbo channels, where our channel and the Yoruba channel. Onye ba you know ba nwana na anyị nke Igbo. Fanatiria too much. The same amount nji we alo film Igbo. The same amount to nke Yoruba. Your own will pay more than my own. But we wasn't complaining. I not complain. I watch how you na manage that little line and what. Because now even this nine I manage here when is okay at least. From there I made money from there to buy to acquire land. First and second building from there. Before the business I Peter. Peter say to hire anywhere. Come here and say or they can Amazon you. I will buffet na content. So that is what affect the Nollywood industry. Cable na memory card. Before I bought a big star, then na location. Eya me go na eya kwe.
because na MS everything we marketers. So that time then gods we marketers then. Before I mentioned before I show you the film, you learn cable right, you let TV right teacher, you let CD right. Yeah, different. Now we on marketer go straight to air. So nobody's only na go CD right. In my DVD na bay. I don't have DVD in my house. It work at most households see in my DVD. So if you know that's market this if you know you So now the advent of social media, which is YouTube content, would you say that now more harm than good to Nollywood, or more good than harm? Alin's this particular social media. Okay. Oh no, well, ebe ke egbu. Master gị na o mee ha ma ngolo ha ma o mee. One una onye ligoda aka onwe some people that's our Nollywood na favor. This one favored them. Then the two, most of our people can actually go back. It makes them relevant. So I can never when me ki John mo say na social media mele destiny mele Nollywood ham no. Izemba onye wana ku ya na tonton because before I na internet right teacher le CD right different. I can produce a film when I be negotiate on the one you will buy. Are you buy internet? Cause you go the whole outright. You go source of CD. So I want to go see me affect. Anyway, abia na film you na asobia ka ndị acha film one. Abia na film amoro nwa ya anogide ọ dị ka ụmụ nwaanyị aka ụmụ nwoke eme ọfụma. Anogide nwaanyị bi ogoji wagon go JLK. Mana nwoke before nwoke emegide lụọ ụnọ ma ọ bụ ngo ọ na-afịa arụ. Kedu ife mmenụ? Ọ dị ka ndị nụ afụbe nwaanyị pụta anụ asị na a na-atụli ego ka ọ jee treat onwe mana ụmụ nwoke mgbe ọbụla a na-atụrụ ụmụ nwoke ego. Kedu ife mere ju dị ka ụmụ nwaanyị aka eme ọfụma na Nollywood as a director biko tell anyị ọnụ. High life. Okendo. Ịkwakalịkwa. Kedu ka onye esi wee aka na iwe ejide ego? Welas na akpọ m unu na abọọlụ. The same amount nkwụnye ka nkwụnye. Ewu nwoke onye awụla artist nwanyị. The same ego na nye ka nyele onye. As EP. Then abịa ọlụ nke nwanyị were ego edesa n'ụlọ gbala aka bata location. Nke nwaazị nwoke. Ịmago na anyị enwe provision welfare na mmiri ọkụ ya. Mana ịma na ọwụ na ọlụgwụ any other thing imeze that place in Aban or on your pocket. Nke nwaanyị nọlị na hotel. She spends no money. Nwoke nọ na hotel ya na-eme ya iwo odogwu Star. Iwo star nwa ilie inye probably ibu nwa mgbe ibute nwa nwa highest aka PM ya edewe na PM nwere ike adịala ini nke nwaanyị ya eli mgbe PM pụala ibu expenses. You find out na after the job one owner I na dey too selective. Yeah, for somebody be na flat ma na one room. Olutabe ono nke ma no because no na me film. Abona ka olu I bet in here hotel room or say not too small. I can't stay here. I can't do something ebe go. No, I can't stay here. It's too local. Not too local for me. Then because na ngin waze wo the ni need the ilu onye na this film because na inwego zero na ilu ya lelege film. E je tinye na higher hotel. Then ekwa over 3 days after the job. Next time you alụ kwa ọlụ ekwa over 3 days after the job so si abịazịa ọ nọ ọnọfe osi n'ego ya kwụ ụgwọ onwe nwaanyị chọta anya mgbe anwa ọkwụcha ọnwụ ofu mmiri nke nwaanyị anwụ ofu ọ dị ịbụọ ọnwụ ofu mmanya nke nwaanyị anwụ ofu ọ dị ịtọ. Then after everything you find out na nwoke na-anatazi bie ọnwụzi ibe fọlị
nke nwaanyị bịa nke actress nke nwaanyị etiko fana bụ na hotel ọ chọrọ ịnwụkwu ebe a nwoke ọzọ ya ego ya mmanya ọya nwụ ego edechie put me right ịkpọ artist nwaanyị ọlụkwụ 200,000 5 job 2 times 5 of ego one 1M. ịkpọ nwoke nye 5 job the same thing kwa 200,000 2 times 5 nke nwaanyị nwere ike na-ana with that 1M anyị kwụ nwere ike ọ na-azụ were 1.5 wee na-ana ma ọ egi ya akụla ọnụ nke nwoke na ojide 100,000 eligo 900,000 na họtelụ ndị Igbo si na ọwụ na asaa adịrọ n'ụlọ asatọ bata ọsap ọwụ na ọnwụlọ nke ire ebu chacha ọzọ pụta ya nọdụlọ ọ ya enwe ebe ọ ya eku ya aka so one na-egbugbodo anya ebe ahụ ọgwụrụ fake life ị nwere moto as an artist you don't have a car ka ife ọ na-abụ onye pụta kwụsị keke na-akwụsị ebe buda aga m this place nọ esi ebe wele taxi akwụrụ m artist n'ọka anụwa 80,000 ka o jemele m something n'oko then osi ọka anụwa shatale Anambra State taxi wee jee oko kwa 35,000 ebulu sọsọ ya na-enye nwanyị si ọka wee jee oko ego na for n'ime the money 45. nke nwaanyị a na onye nyere ya ego Okay, yeah. kwa onye nye ya ego so eventually ọlụ agwụzi ya ego ne ka o ji eme tomorrow ị na-eme expect ka o mebe ife ego the same thing applies with my fellow directors. Some of them, not all, and when they directors that knows what they are doing, likes of your Kennedy Banosifa. These people that tell you what we come to do is business, and a late kinesiology. Yeah, I business. Late kinesiology. Yes. Kinesiology, I'm go. Late kinesiology, I'm going to director kinesiology. Okay. I'm going to VP NMD. Okay, not Ebuigwe. Mba ụlọ nna m onye ọlụ. Okay. Mba nna m onye ọlụ abụrụ NMD, nna m onye ọlụ bụ an actor and a musical film director and artist. Okay, yes. Yes, ọbụla a certified NMD director, ọbụla nọ na side anyị. So, you call yourself a director, ị bịa ime film, enye gị script, ị weta one particular script enye gị. Ihe eji eweta ụmụ nwaanyị 10 n'ofu script ọkwa ịchọ ka m feature yi ngwa meet me in my hotel ọkwa ịchọ ime film ngwa gị ma bịa echi ngwa yo makwa m feature ngwa bịa nwanne echi betasu ya ọkwa na-alụ na ma even if you are not buying them cars na ị na-ebi ofe ego ị na-eweta nchacha mgbe ị nyere onye mgbe ya anabeghị bụrụ okpokoro isi na ana ibido from January olugide ọlụ ruo December ime onwe gị audit nothing to show but now people that comes because of that money that business Fabia Femi business Femi business reserve the money ka inye m one script then onye enye m one script onye enye m one script mbịa cheki ya all not the same artist in call the location on. Navigate your money. Not on Yankee. Let's assume no Mr. Book actually use. Mbo Mr. Book, EMLM this medicine. Mukoti we on. What Ben saying say I use him and do the trade stream. See go. After everything, what did the film rate here? DSTV pay. Well my money, Jerry go chalana. Na atakwazo ya na chukwe. Let me tell you something. Even if you don't have money to develop land, Pine Estate now, where acquire, let's say 1 or 2 plots of land in their hand. It won't go development. But you have acquired it, and say you are legit with a pine leaf. They signed, although you are no way. No, with your authentic Pine Estate, Kigo and Ake, or whatever. Email development in there. In next 5 years to come, even that pine leaf self will
they can still buy that land from you and give you money more than what you acquire it then. Yes. Talk more of a outsider. So you cannot tell me reason EAG when we see a investment a future Oceanic Bank na UBA or na other bank JSA na bank na bank aflon. Bank aflon na the door the too small. ETA go near or easy. Man you wait akaya mambazi. You never expect a Chicagina wine name if you wolf. No, it's not possible. It's impossible. You can't eat your cake and have it back. That time you know na Amazon these people. Na back in Amazon my agrodi. Na Amazon my future. Na qualify my your money. So finally emecha isi why anya atu ego. Biagwo isi owa. Afọ why anya atu ego. Biagwo ya afọ lolo. Enwulokwa anwulu anya atu ego. Biakwa ya akwa. Ai kwacha anya na odetua. Ajondo. The moment you minimize ajondo from the business, any person who put me right, you know, name that name film business, you will plan ajondo near, you will get to where you want to be. So some people up down boss and na most of the film and one wife and a family be doing bedi. Mucha munsini which are not quite in a course here. Sink in it to a VIP treatments are in some of them na location. Oh no, but abie. Now anata befanono. Na bedi long way came go last no one ko make expect can you that same treatment in na location. Can you no because no you better try. Hey, mom ya nguti. Ya men kenna. Ya umiloko ona hotel ona awolo hotel hita na alolo. Abalo choki sili miliyoko. Ko we walo. Everything else no yeli lo men na sorry and go yeli. Then on atazia no no. Ndi no na me nya wazi expect ka obia gba filu jofa ya nguti. Ya umili oko. Ya men ken na hit on America nkwo yin kucha. If onwe bi food it now. So if na ushie ni that place. Eba na onwe lo na general like ije ba born abalos. No na je boy again. No, so in akwa na ihe socha na ihe na eme hada anuchadi. Yeah, no, mgbe nọle no, isheke treatment nda sheke nkende. Nadina kwa mali nke kamu. You prefer location? Epi ya iwu nini, ebe ya gipụta ajwa ike evicho. Most of them na bottle water na location. Je befa ni mblede, bag pure water befa. No borehole. Most of them ya na borehole no, epụta no ihe mmiri ofiko lukwa ge je chọrọ ya but or even or why making culture as if you know say to afford ya no fake life. Kedu ka ndị some of these artists see a treat directors and crew members enwego ndị kwu maka ya maka ndị crew members so you know get you a crew member too now. Kedu relationship ndị artists na ndị crew member kebe ha na de emetesia kebe ha na emetia. No, it depends on artist Guinea local and the director Guinea na local because my type of man a no nonsense human being. I wanna if I paid you for a job, when you come you concentrate on what I paid you for. When I give you a time, I go in here in location every 9 no I in location. The all because they were star or they were face. I go 9 be a better. If you better there one week before you be all balance me go. One week if you go in my car block or your own name and pose. You can go there and you settle off. Next time if I call you don't come. Besides you just buy me next time you born your head. Okay. Yes. But as na your consecutive mecha also boys also na no call is a lie. What but to be treat any of ma? No misbehave. Treat you for copy instantly. Next time call him job, call the person job or I back again. Or Malay has no nonsense human being. Need they take now this director they take nonsense or say 3 not 3. Why I say 3 or so this one equal now depends on at least many artists
ndị mmadụ na-asị na onye na ọ na-ekwele ekwe na ọ na-ekwele ekwe. I have come across to them. At least mụ na Uwezoke emegwo business film for complete 18 years. Anya kọ n'ọnụ nke ofu mbọsị. Mụ na Chi wetara agụ sentence, mana some people don't say na this man na ọ na-ekwele ekwe nna na ọ na-ekwele ebu mmadụ na nweta ekwele na these things I'm not seeing it. So onye na-asị na onye dị bad, he shake here aka that person nyere onye anwa. I don't know if you get me now. Ọ dị ka ọnwa onye ọ na-adabara gị na abụketa ọ pụtara na-asị na odogwu bụ bụ ji menna. I will say anything. I will not tell when just na amụ n'ime obi m because na imebelọ m. I am the type of person na nwere ike ikpe n'ọnụ otu onye. So before you try and hear from the both parties. Both sides. Yes. No, Coins. I want to make healthy living a culture in our society. The time to make exercise, you sweat. That sweat is very important. Ibana garden give bela akwụkwọ nri sie nri, very natural food. Or if your body need it, just new abuna dey to chukwu sike. Coins, kedu ife mee na ya da afụzi Igbo movies gbasiri ike ka esi afụ mgbe ebidosi. Ada afụzi Igbo movies bụ no ikilise ime echefu ka ya mezi na ọdịza ka Igbo movies ananazi ana. I were two problems there. I mee film Igbo mecha film Igbo onye Hausa mee nke Hausa, onye Yoruba mee nke Yoruba, eme ya with the same amount. Eweje n'ọfisi elu ego nke onye Yoruba na ego nke onye Hausa ya ka ego nke anyị. Ijua authority, they will tell you na ndị be anya na-ada evio our job na fa na-achọ nke ebe a na-asụ English. So nke a were one. Our people ebido na support to go ourselves. Before anya amazali ma ihe dị na the office ma etigwe tribalism. Because na a process whereby na egiwa na ekiri nke ndị oyibo, onye ekiri nke ndị oyibo, onye ekiri nke ndị oyibo. And the most of ndị be anyị nwanne ma ndị nọ Lagos kwesịkwa ịdị na-etili ụmụfa nke Igbo, ha na-achọ nke blocking na nke English. So ọ bịazi ọ dị ka anyị nwee low subscribers and it is affecting us. Let us do something in English ka anyị na Yoruba ma Hausa ka anyị mee n'Igbo drop onye efu na some ndị Igbo onye asafụla na ebe asị alakia otizie nya onye ka onye nenegide nenekpọ so Yoruba na Yoruba nenegide nenekpọ mana onye Igbo ya achọ ka ọ fọ nwa kama onye nekiriwe nke anwa na anụ ebe a na-asụ nka banyị nkọ na all distance ọ chọwa ebe a na-asụ fọnị ọ ma anya enwe low subscribers. Mmadụ ada azụ na afịa ya na-elitere ulu. No. Directors now, kedu ka unu si manage because directors losi ọrụ ndị artists enwelu glory ịghọtago all this film ana m agwa somebody say na ọsọ afịa London na ị na-ekwu bụ mmadụ bụ ihe delia direct ya o wee bụrụ ọsọ afịa London aka mpọpọ bụ mmadụ bụ ihe direct ya agwaghị ihe a ga-eme mana onwere ndị na-elute those directors ka unu si manage such scenario. This thing na ekwuketa wo the maintaining na almost all the directors, all the Nollywood directors are now into acting. Abi? Almost all the Nollywood directors are now into acting. Because onwe ike na-aga function ndị artist moto ndị artist na-aga director na-eso n'azụ after ndị security akwụsị onye anya ọ gafere artist then ọ gafere ruo na nke director enwudie. Who are you? Who are you? Where do you come from? Could you imagine na na-shoot na Hela na Asaba anyị si hotel na-aga location gbagide ụmụ nwaanyị niile ma ndị ofisi n'ọrụ nke kata ndị polisi na-efe bye mpatazie nwudem. Those artists have to turn back. Better name fa explanation. Also, make una they go work na why no you ji get our guy without him. He is the master planner of the thing. Without him,
don't worry if I remember, he's the director of the job. If you know the fan of a scream, Kafamali. So for that reason, Mezameme, Mbachi, Machali, Ogulu, one scene. Mbachi, Ogulu, one scene. So that the car, and we can have Chatapanilum Chacha. And I remember as they can wall star. Now all of my calling. I call him more on my body. Now we can have Tadizilu, Chacha. Came up yes and on your one day. So that is it. Coins, Konye guys, no ya be your goat when it comes to acting. My go-to be greatest of all time. I know. I say go to football. Konye guys, no ya be your greatest of all time. Now acting. Your own opinion. Hey, magazine again say and so you know when you jalanya. Say more coins to say you know when you jalanya. When yeah name man and nases. Say no when you jalanya. Man na tonton. The only thing in like it when I'm more eto on my film when they kill him by Mike Oliver the man who was okay. Then when I like you was okay na de the bang I don't know was so they like the thing. Then I like here which I never knew now we can cut off from bus. You remember The thing. So I wanna no na assisi poor. I say no go to Konya Line nobody. Obokwe ni jelanya o. Wokwa no role model. No hi don ya to you no ya ka square. No ya bia kacha sen. Onworo. Mba. Director kwan. Kenneth Ibanus. Your go-to director, Kenneth Ibanus. Wow. Yes. Coins, where do we need to improve in Nollywood? Need a weapon, need itinye, we ganiru in Nollywood. Because obia this year can de Yoruba bia nala in nala of a lacha. Ihe need the itinye and even need the weapon. Na Nollywood. Nkukwa nke asna mekuwalo. Obam kino. We called album. Any the image Actors Guild completely, image AG and completely. When you try me film or along with me, you have money to do film, you do film. Because I film reason EAG will be a registered association. You be a member of an association. Na at monthly dues. Na monthly meeting. Name everything, but the association cannot for one day give you a job. Even your health, no single impact. Kata me elo if na be checkmate. Task force. So I want something in my say na yield. Had it been all the two things, it's either na advertise the business more na your government property. Because all na only station whereby na government itinye ulaka na the tenima agent Actors Guild of Nigerian. All na the no government body that yalewo government on its own. Ima no government on its own kob. All no government body. All na government make people employ. And I go then the director the writers na the producers and the producers the man you as an artist all you read name film of government akwa go. Man akwa for this with this hand I me kita. Aka me for. I will like na my age America. Na my age dey we lo mo ye. So it's either na onwe ka isi we yotanwu me your government property ama ndị na-alụ ya ụlọ Igbo ka fa na-alụ because na I believe na ụlọ Igbo at least when life insurance when health insurance When pension. When pension When gratuity. all the insurance niile na-anụ na Actors Guild for long ụsọsọ n'ọnụ ka na enwe ụlọ nke mfụ anya afụlọ m ofu mkpụrụ insurance anya. I was there when we had accident. I was there when Meshimo Nago was ill.
I was there when Edamaya was ill. I was there when the one they own. I was there. Yeah, these people actually just say belly alpha. The only thing we are good at is belly alonya, be polo, be a realize one who my video post to and now. I'm going to be the same thing. So if the guild self, we are not even helping each other. So now the only thing we are going to or they okay or our name when you government teaching work and Nollywood. Many all government property. I make many people in world because these people were population. Nollywood were population. Them are employed. You will be acting the writers are there, then they are there me and their name is Montreal Quafogo. But all of my can cage me now. You know what? Look on my next year. It will still go nowhere. If I know from for job. Only care wolo national president Otie Wunke. Only to even in kind of the basket away legally to a fair. Okay. Ofoneka was national president since Emeka Lolas. Our national president after he been about Fabasima. Till date or a little or property in the echo. When you go panty flu. He said no Adam. I'm not call Adam. You could get your quick about a tie close. All the guy Abakalemba, they will take close to any vanal. But then what about the masses? Every year, Akwa Egone, monthly dues, annual dues, this and that, validation, audiences, MHR. The channel this money, divide it, state and national, embezzle the money without doing anything. I am founding coordinator of Actors Guild of Nigeria and Omambala Zone. During Esnagoda June. I'm founder of Omambala Zone. It comprises Aba, Ubo, Okozo, Waliam, Upulu, Nogo, Umudioka, Umonachi, Abagana, Umpole, all these places. I am the founder of it. Then I coordinated it for years before I handed over to Anointing. Before I became the DGS of the state, the director of Guild Service. So all these things, when you come close for something, my type, when I see what I don't like, I have to withdraw back. If I now from Fujaba, all of from A to Z, the personal interest, and one on interest of the masses at heart. So with this hand, it will still go nowhere unless my government property or now they resolve for the guild entirely. On your own, we are personal anyway. As a license, as a registered company, you can produce anything you want, anything you want to produce. Nobody will disturb you. On about the stop there, my lazy boy is on tatum. Olu na-enwere 10 bụ ndị AGN bụ na asị na ya ga-achị 2 years or 4 years eme election. Unu enwere ụdị ya? Ngwa listen. Na this state ya kita. O Anambra state chairman ọkwa ya. Elu mba ya eme election. Peg ya from onwe ke last election from 150,000. No salary, no chairman na enwere salary. Then ebi from everybody watch from. After everything, chairman will start fighting to make back that money he spent in that campaign. If I am ebi na trouble, you end up working nothing. On your zababa. Yes. Okay. Iku maka Abokoba Park and lote Makis and iku Abokoba Park in lote director. Ifeanyi Azodo. My brother. Yeah. Enwekwa ebe nochilu Abokoba Park kita no nta because Abokoba Park bụ more like a movie hub. Enwekwa they has in Anambra State because everything anasala Asaba now. Oh, those kwa na Anambra, those because after Abokoba Park or Wolo Innocent, that is a Linka Garden.
Thank you. Then Emesiamba during the tenure of what they call Peter Obi, I think so, Peter Obi. Abali Elinka Agadi Loyalizia. Today does it. Now this state I fought with the Prince Samson Obi the Mabidis. I know a good day go kai at a film. Now this Anambra State. I went by with 200 plots. Number Lower Peak Village. Lower Film Village. There I can not issue to most of my epic then. But again can this native kind this my Oledo from film can in short. So after everything, the buy be small, can I go back to seven. Fabula small, can I go back to seven. So at a point, you give up. Oh, you know if you want to talk No, I will not yellow for furniture. The issue na malome, imago na ela. Malam father, I can just tell mom major, the issue na most of the actors busy be by maybe. So if I go there, Locholo, they'll still go back to Asaba. What the fans so? So Obelo Chapol will still go back to Asaba. So if I come back again, never honor them. So it's be a jolly. So if it started affecting us here. That thing was personal personal effort. The 200 plots of land the war be this with and Kele half near Lower Film Village. If not personal effort, not government. So the problem when most of the artists now lives in Asaba. So for them to come back, a whole problem. After Abakoba Park or Limca Garden, after Limca Garden or Liberty, now here. But that Liberty now, since how many years now? Nothing to show up. Audition that 247. Then our office was there then. But during the time I met my family beside of all these things. Even when I shot King Gurama, both my Lizina Daniel, my Shomash Koka, all those artists. Esiri mo because I made the film work Jamaica. Camera the film. Lee Uzio was the director of the job. When I have my associate. I insisted no when I SML in Anambra State. Na made the job. I make there. Both my limousine, other things I use in here. We shot the film here. It sold all of me. So at a point, if one of the fight tableau, if I all struggle, some me and men were alone. Yeah, we've send the band on here. Yannick, but can't go on again, my destiny. Tinalo. So every function in Abanaga Chasaba, Mabanaga Quasabaja, Sabama Jabili. Mabanaga Nasabaja, as a major Magakan were made from Banagasaba. So when you need me, you come to Anambra State to do our own amateur, go back to where you're going. Dalarin the coins. I know can I give you another time. Coins, if I name man, but take your time. Nabam. When we call on if any natural each of it back. More when Kiwa each of ile emphasis on. More when a can shout out, more bombale, more dragon, more advice. Please take your time and do it. Go ahead. I want to go on HR. No. Can you? Okay. Maybe don't like come. Probably he could before you could or take your time as long as you want. Just go ahead. Okay. First and foremost, can be the good nekene. Man make a go the content factory. Bam. And I'm making no all moon. Nalo. Because this place in Doketa is more like a radio station. And all personal effort and all government effort. So Ademo, and Father Monk and Mrs. Suali and Iba Suali.
and mụ ikpuru okpu mmesu oyibo onwe ka ọ dị kama na ọ na-afọ juru mụ so ana m asị unu onye asị ya jide ka o ji nya ma na nke o ji dị mma onye asị ya la aka ji nya ma na nke o ji adịlọ mma so jide nke unu ji na unu na-eme ọfụma ọ bụ na enwekwu unu bụ na-eto eto na South East ịma na mbọsọ na ndị bịawale achọ isi biko Igbo walilo ekpetile ọnụ na gbamkpọ walini tiebe nna kpọ tiebe nna onye ọ na-awacha ala ọsọ because na ozi ọ na-anọ ebe ezi anwụlọ ọkụ elugwe n'igwe ntị ke ewu mbụ denụ nke ebe ọwụ na nna ekene ndị mee ka ndị be anyị mali na mmadụ nwere ike n'obodo oyibo si na chat wee go a na dị genuine because na ego enwere ife ego na-eme na banki ego dị na banki a na-amụlọ nwa anyịkọ nwere ike ịbịa tumolo ọsọ isefu ya na naira ọsọ isefu ya na cash so ana m ekenegodi these people mee na mmadụ nwere ike ịnọ outside the country wele chat go ana ọ dị authentic and the genuine ọnọgodi 13 years 20 years nata and ya na particular ya akadeli ya dete na bịa mee ndị be anyị akụfa a na-elu ụlọ ịma ndị na-ekwu Pine Leaf Estate company ana m ekenegodi fa n'ụzọ pụrụ iche ana m ekene fa n'ụzọ pụrụ iche because na onye nwasị na ọda ya gbaa awụla afa na onye gbaa nke a agbaka so ndị Pine Leaf nkwunu na-eme amaka na at least unu emego some of our people akụfa na kwesịrị ilu ụlọ luchazie ụlọ so ana m ekene gị unu n'ụzọ pụrụ iche daalụ ke nke ọfọ ndịra agịzie ma ọ bụ na onwe o nwere one lady a na-akpọ Aisha nwunye odogwu bubu onye aka njọ ịdịla gị ana m afọzi fana bụ amalụ m kama na fana eso okwu fana go njeduru n'ụwa ka mụ na ebido ya kọntentị anyị adịghị na-emebu bifo because na the thing bịa mebe mụ chọwa ipuchu na family content ya bịa like ya fana abụ na-eme kana bịa na-ekpebere ka di na nwunye enwee gbasaa because ndị otu anyị na-aka like ịnụ nke anụfọ there is joy in marrying leftover wife enwere joy dị na ya because na ọfụgo something so biko if at all ọ na unu ada anụzi ka m bịadoro n'ụwa then ọkwa na ọnwa onye ọzọ nwunye ya na-awa isi just egbu na the woman egbu don't kill her divorce anya si post where let me know ka m bịa mee ego official bịa duru ya n'ụwa leftover na so especially nke mụgwo onwe na-abụ n'ịtọ ọ tọkarị ndị ọgbara ọfụn there's no problem eme ka nzienu Aisha no ka ọ dị ya wee na-enwe ndị na-eche leftover ahụla na-eche ka anya ya bụ divorce nke ichi duru ya n'ụwa Gallery nne coins okwu na afọ nze n'ọnụ ọmana yes ọ bụ na enwe ife ọzọ iche ikwu mana ọ dị ka you are good abi asị m na okwu na afọ nze n'ọnụ ọmana nze amana Gallery nne ekenego m ndị gbam daalụ na content factory ga-ekene all the crews daalụ kenekwu anụ mụ nwa na onwe m na mmadụ ka nwụ yes daalụ nne onye ababa anyị nna na nwoke ga-ewu ezigbo onye ukpo nwanne nke m daalụ ibe anyị na-amala anyị amala anyị mba asị m ekwu m sị na ọfisi atọ nwa ise atọkwu ya ndị all these staffs n'ebe anọkata asị na echi na onye nke ewu mepekwa nke na onye nke ewu nke ekpere anyị ebe o si asị na from line this place ekpere anyị nwere ofu onye ya esi na this gbanwepụ jeje lụwa ife ọzọ jembe POS mba ọzọ jamekwe POS nakwa anafa chitiri unu chaji na eme POS so onye ọ na-esi ebe wepụ ya enwekwa equipment nke enwe nke ya eme a na-asị na onye nke eme onye echi ya ndị nke eme a na-ekwu na ọgbam give birth to nke na onye give birth to nke na nwa awụ the mother guild
Yes, mother company. Mother company. So I greet you all. Daalụ. Nke onye chi ni yazela aka mbụ Ndubuisi Ọdọwa Coins. Onye aka ezi na-atụ ọgụ na njọ. Daalụ. Daalụ. Anyị na-ekene Ndubuisi Akụ Ọdọwa Chairman CEO Coins Production. Ọsịkwa na yola anyị tata. Ndị be anyị ebe a ka anyị ga-adọbilie n'oge gbam tata. Anyị na-ekenekwa ndị na-ele anya Carnival na-eme na si anyị jisi ike bụ ndị Pine Leaf Estate and Property. Land banking is a must. Ndị bụ nọ ịchọ igo ana, ịchọ igo ụnọ. Ịchọ igo ana bụ nọ igosi jenaba. Mana ndị Pine Leaf bụ ife ga-emelụ gị ya. Afam ka bụ Dr. Chijioke Igwe Ndodugubu bụ ya mba bụ ezigbo onye aba. Ngwanụ ka afọ n'ụbọchị ọzọ ka o mesịa nụ. Udo? Are you looking for a reputable real estate company to invest with? Do you want to buy land with instant allocation? Are you tired of going to court over land disputes? Come to Pine Leaf Estate and Properties Limited. Land banking is a must.